mi, do, re, mi, do, re, mi, do, re, mi, do, re, uderu, mi, udala, do, udansụda, re, uderu, mi, uderu, mi, udala, do, udala, do, udansụda, re, mi, do, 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 re. Ka anyị were mkpụrụ okwu ndị a dị ebe a. Ka anyị malite ebe a na a. Ị bịala anya na a, anyị nwere akwa, ya bụ gịnị? Mimi. Akwa, mimi, akwa, mimi, akwa, dodo, akwa, dodo, akwa, dodo, akwa, domi, akwa, domi, akwa, domi, akwa, mido, akwa, mido, akwa, mido, akwa, mido. Abịa nwezie na abịa nwe akwa, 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 domi, akwa, domi. Ị bịara anyị hụ na akwa na na akwa na chi bụcha ụdaolu ala, ụdaolu elu na-eso, ya bụ domi. Mana ị bịala anya na dị, anyị nwere ụdaolu elu, ụda ala na-eso, ya bụ gịnị? Mido. O doro anya. Ndewo. Ka anyị lekwuo anya na dị ebe a. Dị ebe anyị nwere dị nke mbụ, nke a anyị nwere ọzọ, mido, ọzọ, mido, dịka ọ dị na ọzọ dị mgba, ọzọ, mido. Abịa na nke abụọ ya, enwe ọzọ, ọzọ, mire, ọzọ, mire. Abịa na nke atọ, enwe ọzọ, ọzọ, domi, ọzọ, domi. O doro anya. Na nke mbụ, anyị nwere ọzọ, mido. Nke abụọ, anyị nwee ọzọ, ọzọ, mire, ọzọ, mire. Abịa na nke atọ, anyị nwee ọzọ, ọzọ, ya bụ gịnị? Domi, ọzọ, domi. Ndewo.